Ndị be anyị ekene m unu, Igbo mụrụ nze mụọ ọzọ, ekenekwa m unu ma kene ihe na-emere unu ihe. Anyị ka nọkwa n'akwụkwọ abụ ihe onye metere. Cheta na ebe anyị kwụsịrị bụ ebe eze Ụzọmezie na-agwa ndị be ha okwu, wee gwa ha na ọ bụ chi na-efo ihe ọjọọ a na-amụta nwa. Ụdịrị agwa ahụ Nwaọhịa, Okechi na ọnwụ ha kpara akpagherere anyị ka ajụ na ndị ihe ọjọọ na-eto afọ, ndị loro obi n'ala jupụtara n'etiti anyị ugbu a. Ọ bụ eziokwu na onye ọbụla n'ime anyị na-eti mkpu, na-agba n'aka, na-ekwu na Nwaọhịa, Okechi na ọnwụ ha merụrụ ala. Kama ya, atụkwala ụnụ n'anya na ọ bụrụ na akpachaghị anya na a ga-esi n'etiti anyị were nweta ndị ga-aka ha mee ihe ahụ ha mere. Mana ihe m chọrọ ka onye ọbụla n'ime anyị ghọta bụ na onye ọbụla na-eri ji n'abalị bụ chi ya ka ọ na-aja eze. Ihe ọbụla anyị na-eme, anyị ga-aghọta nke ọma na ọ bụ obodo anyị abụ ala ugwu ka anyị na-ete unyi. Nna nna anyị ha ebegbuola onwe ha n'akwa maka aha ha anyị na-emetọ. Maranụ na onye ji mmadụ n'ala ji onwe ya, maka ihe ọbụla anyị metara bụ onwe anyị ka anyị na-emetara ya. Were na ahịa afọ anyị a eji ama atụ wee mara na ihe ọbụla onye mere na ọ ga-ahụ ntaramahụhụ ya. Kemgbe Nwaọhịa, Okechi na ọnwụ ha gbuchara ọha hụrụ, ndị mmadụ anaghịzi ekwe abịa ahịa na be anyị ụbọchị Afọ, n'ihi na ha na-asị na ọhịa ụgwụ mara ọkụkọ, onye kachie ntị baa na ya eburu ya n'ozu wee bupụta. Ị gaa n'ahịa anyị ụbọchị Afọ, ihere emegbuo gị. Ndị be anyị anaghịzie elepụ ihe ha nwetara n'ubi ha, naanị ma ha buru ya gaa na ahịa obodo ndị dị ha nso. Ugbu a ewerela ihe ahụ Nwaọhịa, Okechi na ọnwụ ha mere were mara anyị dịka ndị ji igbu mmadụ eme nri ehihie. Ebe ọbụla ị pụtara kọwaa na ị bụ onye ala ukwu, ndị gị na ha na ebe ahụ enyobe gị enyobe ka onye bụ nsị n'ike. Biko na ụmụnne m, ihe m na-arịọ unu bụ ka onye ọbụla n'ime anyị hụrụ agadi nwaanyị ebe ọ na-eri akpana ọkụkọ gbaa mbọ napụ ya akpana ọkụkọ ahụ, maka na o bute ụkwara o zuo mmadụ niile ọnụ. Gbanịa na-esonyere m ka anyị chọpụta ihe mere n'ime akwụkwọ a bụ ihe onye